dịka anyị na-enweta akụkọ na ụmụ akwụkwọ Michael Okpara University of Agriculture na-eme ngagharị iwe n'ụtụtụ a wee na-asị ọ gịnị bụ iwe ha. Ebe ahụ ka anyị nọ ugbu a, onye nta akụkọ anyị nọ ebe ahụ ugbu a. Nwanne m, ụtụtụ ọma, biko gịnị na-eme na mpaghara ebe ị nọ? Nwanne m, biko gaa n'ihu, biko gịnị na-eme na mpaghara ebe ị nọ? Anyị nọ n'ikuku ugbu a. Ebe nnukwu bụ ebe a na-akpọ Opet filling station na ụkpaya ebe a ị na-ahụ ga-ahụ na ị na ọ nọ ngagharị iwe ebe a na-asị na akwụkwọ ebe ahụ echi gara aga bụ nwatakịrị na-agụta ha bụrụ onye nwatakịrị a n'okporo ụzọ ndị na ọpụtatụrụ ya ụfọdụ na-ekwu ọ bụ ezi anọ asụsụ Igbo, ụfọdụ kwere okwu na asụsụ Igbo ịkọwa na ihe nwute ha maka ihe merenụ ya bụ ụzọ niile agafe gaere n'ụmụazị ugbu a agbachiela ụfọdụ na-agbazi obodo ndị ọzọ dịgasị n'ime na-agafere banyekwa ụzọ ụfọdụ ugbu a na nke a bụ ụzọ ụmụ nwanyị, nke a bụ road, nke a bụ nke gara ụmụ nwanyị, nke a bụ nke gara World Bank. Ọdịgo ụzọ debe a ụmụaka na-asị enye ikpe ziri ezi ka emetụ ụzọ abụrụ nke dị mma dị na ọtụtụ mgbe nke enyegoro ụzọ ga-arụọ ya, mana ruo ụbọchị nke taa anụbeghị ụmụaka na-ekwu anyị dịka izu ka abụọ gara aga ụmụaka akwụkwọ abụọ anwụọla ụzọ a wee na-asị agbata ọsọ maka ngwa ngwa ma ọ bụ ka ya a ga-emechi ụzọ na ọ ga-adị ụzọ a wee na-aga n'ero. Ọ bụ otu a ka esi nwute ebe a ike anyị kpega ụmụaka ya okporo ụzọ ha nọ na ihe nwute, ha nọ n'ihu ụfọdụ n'ime ha yi ọkwa ojii igosi na ha nọ ihe nwute maka echi gara aga. Ọ dị mmadụ alụ netwọk gị na-ama jijiji mana anyị jisi ike wee nụtụ obere ihe kwuru. Igbo ndị ọma na-esonyere anyị, onye nta akụkọ anyị na-akọwa na ụmụ akwụkwọ Michael Okpara University kwuchiri ụzọ tata dịka akụkọ na-ekwu na moto kụgburu ofu nwata akwụkwọ ha bụ onye nke nọzi na ngụcha ọ nọzi na ogogo nke ịgụchapụ moto wee kụgbuo ya na okporo ụzọ a na-akpọ Ikọta Ekpene Road, ya bụ okporo ụzọ ahụ ụlọ akwụkwọ ha dị na ya. Ụmụ akwụkwọ a wee na-ekwu na nke a abụghị mbụ, ọ bụghị abụọ ụdị ihe a na-eme, na moto na-egbu ha kwamgbe na ya bụ ụlọ akwụkwọ na ya bụ okporo ụzọ. Ha wee na-ekwu na o zuola na gọọmenti kwesịrị ịbịa mara ihe ọ ga-emere ha maka na ọtụtụ n'ime ha nwụọna na arụ ole mgbe ka ha ga-etigidezi mkpu a ka gọọmenti wee nụrụ mkpu akwa ha. Amaghị m na ị ka na-anụ ihe anyị na-ekwu maka na netwọk gị dị njọ, netwọk gị dị nnọọ njọ. Amaghị m ihe a ga-eme ya, mana ka anyị jukene gị tata kwesịrị ịbụ ịma na tata bụ Mọnde. Ọtụtụ ndị mmadụ ụjọ anaghị ekwekarị ọtụtụ ndị mmadụ pụta na mpaghara ọwụwa anyanwụ kemgbe a malitere atụmatụ kedụzi ka ọ dị tata na ọ tata ka ụmụ akwụkwọ a pụtaziri iro n'agbanyeghị ihe a niile a na-akọ. Ụmụ akwụkwọ a dịka ha na-eme ihe a nwekwara ezigbo nchekwa nke ga-egosi na enweghị ihe ọbụla nwere ike imerụ ha ahụ dịka ha na-egosipụta iwe ha. Tutu n'ọgawa maka chọrọ mkpesa aga n'obodo na-abịa ihe na-erube ugbu a mana nke bụ eziokwu ebe a anọchiri ebe ọ dị ka mana ụmụaka chọrọ ịgabiga n'ụzọ ebe a ma ụmụaka na-aga aga ma ọ bụ na ndị uwe ojii a chọrọ ịbịa a na-akwụrụ ga ebe ahụ ha dị na nkwadebe. Ma otu ọ dị dịka ọdịta a na-anọ n'ụlọ, ọ dịghị ndị nọ n'ụlọ ahịa na-azụ ọrụ na ihe niile gara n'anya naanị ihe dị anụma. Anyị maara na ndị uwe ojii nwatakịrị a mgbe mere n'echi gara aga nakwa ọdịmnwaka bịara rụpụta ịhụ na ụzọ ahụ n'akụkụ ụzọ ebe a mebiri emebi mgbe niile, a na-emepesa n'ebe a mgbe niile ma ọ dịghị anya na-elekwasị ya. Ọ bụ eze na ihe na
Igbo maka n'ụzọ ma arụbeghị ya a na-asị ma ha ezigbote ezi ọsịnala n'aka gọọmenti n'ụzọ ọ dị mma anyị ga-ahapụwa abịa anyị ga-esi n'abịa pụtawa maka na netwọk ya adịghị mma cha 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 anyị ga-esi ebe ahụ pụtawa ka anyị gaa ebe ndị ọzọ ebe ndị nta akụkọ anyị nọ n'ụtụtụ tata ka ha wee na-ewetara anyị etu ihe si eme daalụ nne nwanne m na-abịa anyị nwere onye nta akụkọ anyị ọzọ nọ Ebonyi steeti amaghị m ma ọ dịla njikere ka ọ gosi anyị etu ebe ahụ dị ugbu a amaghị m ma ọ dịla njikere nwanne m na Ebonyi ị na-anụ ihe m na-ekwu ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu ọ dị mma gaa n'iru gwa anyị okwu gịnị kedu ụtụtụ ọma kedu ka ebe ị nọ dị kedu ebe ka ị nọ ugbu a kedu ka okporo ụzọ dị tata anyị ji n'aka na ihe a na-akpọ sit at home kedu ka ọ dị n'ụtụtụ tata na Abakaliki ebe ị nọ ebe m nọ ugbu a gaa n'iru anyị na ihe na-ekwu Enugwu ọ wụ ebe a ka m nọ ugbu a gaa n'iru na-ekwu kedu ka ọ dị ebe ị nọ ị na-anụkwara ihe m na-ekwu gaa n'ihu ọ bụrụ na ị na ihe m na-ekwu gaa n'ihu kọwara anyị ebe ị nọ kwuru gwa anyị otu ndị mmadụ nọ na ihe na-emenụ ụtụtụ ọma ebe anyị nọwu na ọfịa nwale flyover ọwụ ụzọ si ma gakwa mpaghara ọzọ dị iche iche n'Ebonyi ka o si dị taa na isi obodo Ebonyi steeti wa Abakaliki ndị mmadụ pụtara n'ebe ọ dị ukwuu bidori na ụzọ ụtụtụ taa ọtụtụ ndị mmadụ pụtara ndị na-agacha ọrụ ndị ọrụ oyibo ma ndị ọgbatumtum ma ndị na-azụ ahịa ọtụtụ n'ime ha pụtara ebe niile juru eju karịa ka o si dị ụbọchị gara aga gị lezie anya n'ogige ebe a nọ ugbu a ị ga-ahụta ọtụtụ azụmahịa dị iche iche na-aga n'ihu ị ga-ahụta ndị ọgbatumtum ị ga-ahụtakwa ma ụmụ akwụkwọ ma ndị na-eme njem na mpaghara obodo dị iche iche ị ga-ahụta ha na ebe ọ dị ukwuu ọba nchekwa ego dị iche iche ebe anyị gbara ụkwụ n'ụtụtụ a nke ndị dịcha ka Zenith Bank ma UBA ma ndị ọzọ ha ebidola azụmahịa n'ebe ọ pụrụ iche anyị hụtara ndị na-ewere ego ma ndị bịakwara etinye na ogige ebe ahụ dị iche iche anyị gagoro n'ụtụtụ a ndị na-emepebe ebe ha na-azụ ahịa ọwụ ha pere ezigbo mpe mana ndị bidogoro karịrị ndị na-ebidobe isikwa ebe a baa n'ime na ụzọ ị na-ahụ ugbu a wụ ebe ụmụ akwụkwọ Ebonyi State University ndị na-agụ maka ọrụ ahụike isi ebe a baa n'ime ọwụ ebe a ka ha na-amụ maka ọrụ ahụike nke a kpọrọ Faculty of Medicine and Surgery Medical Sciences ọwụ ebe a ka ha nọ isikwa ebe a ị ga-agakwa mpaghara ụzọ dị iche iche na Ebonyi steeti so ọwụ otu a ka ọ ka dị taa na Ebonyi ọ dị mma daalụ dịka a na-anụ akụkọ dị iche iche gbasara enweghị nchekwa na mpaghara dị iche iche n'ala Igbo n'Imo steeti Anambra steeti a na-anụ akụkọ dị iche iche kedu ka Ebonyi dị gbasara nchekwa n'ọdịnso a ihe gbasara nchekwa Ebonyi ka aka enwebeghị nsogbu na ihe gbasara nchekwa aka enwebeghị akụkọ ọjọọ ọbụla anyị nọrọ na mpaghara steeti a ebe niile ka dara ji maka na anyị na-ahụta ndị ọrụ nchekwa na ogige dị iche iche anyị na-ahụ ndị ọrụ nchekwa ebube agụ
ma ndị nke civil defense, ma ndị nke ọrụ nchekwa ala anyị nke a kpọrọ Nigerian Army, ma ndị kọstọm, ma ndị ọzọ, ma imigreshọn, anyị na-ahụta ha n'okporo ụzọ, mana aka enwebe nsogbu nke anyị hụtara n'ọdịnso a. Ekele dịrị Chukwu. Ya bụ na Ebonyi dị nnọọ jụụ, ahịa na-azụ ọfụma tata. So ya bụ na onye ọbụla nwere ike ikwu ugbu a na ọnọdụ sit at home abịala n'isi njedebe n'Ebonyi steeti. Ọ ka bụ ka anyị si efe ya n'ụtụtụ taa, ndị na-ebidoghị mpe. Nwe ndị na-ese ebe a ka anyị jụọ ha ka anyị mara ma nwee ihe ha nwere ike ịgwa anyị. Ngwanụ jụọ n'ofu onye maọbụ mmadụ abụọ. Maazị, ụtụtụ ọma. Ọwụ BBC News Igbo ka unu nọ. Anyị sị ka anyị mata ka ọnọdụ si dị taa n'Ebonyi ihe gbasara iwu e nyere si nọrọ n'ụlọ, nke ndị otu IPOB si na-akagbugo, mana ụfọdụ ka na-anọkwa n'ụlọ. Anyị sị ka isi fụta ka ụbọchị taa si dị. Ị na-ekwu na ndị mmadụ ka pụta taa karịa mbọsị ọzọ. Ka ihe ị chere na ihe kpatara ndị mmadụ ji pụta karịa ụbọchị ndị ọzọ? Mana ibido ihe na-afịa arụ, nkwụsị ya na-enye nsogbu. Ibido ihe na-adị mfe mana nkwụsị ya na-enye. Etu akịta na-anwa akwụsịgoro ya, ndị mmadụ onye ọbụla ụjọ ka jikwa ndị mmadụ. Enwere ihe ị chere na ihe na-akpata ụjọ a na-ekwu okwu ya? Onye chọọ keji ya n'aka na-ekwu. Onye ọbụla chọrọ ka amagodo ihe na-eme bifọ ya. Mana ọ dị nsa nwere ka isi ghọta nkwụsị na mpaghara enwebe. Daalụ nwoke ọma. Igbo bụ Igbo, na-anụlanụ ka o si gwa anyị okwu n'ụtụtụ a, bụ maazị na anyị nso. Ọ sị na Ebonyi dịkwa ka o kwesịrị, aka enwebe nsogbu na mpaghara dị iche iche n'Ebonyi. Ndị mmadụ pụtara ka o si kwesị, azụmahịa na-agakwa ka o si kwesị na ụtụtụ a. Daalụ rinne onye nta akụkọ anyị si Ebonyi steeti wee na-ewetara anyị akụkọ. Igbo ndị ọma na-ege ntị, ụtụtụ ọma nụ. Unu ka nọkwa na BBC News Igbo, ebe anyị nọ na-ewetara unu etu ihe si dị n'ala Igbo dịka anyị si emekwa izuụka ọbụla. Anyị malitere ọnọdụ nke tata na mpaghara Ụmụahịa, ebe ụmụakwụkwọ na-agụ na mahadum Michael Okpara University of Agriculture na-eme ngagharị iwe n'ụtụtụ tata iji gosipụta iwe ha maka ọnwụ otu onye n'ime ha. Otu nwata akwụkwọ nwaanyị ka a na-ekwu na ụgbọala kụgburu ya n'ụbọchị Sọnde n'okporo ụzọ a na-akpọ Ikọta Ekpene Road, okporo ụzọ ahụ kwa ka ụlọ akwụkwọ ahụ dị. Ụmụ akwụkwọ wee na-ekwu na okporo ụzọ a jọgbuola onwe ya, na ọtụtụ ndụ alakwana n'ihi okporo ụzọ a, na ndị mmadụ anwụọla ugboro na ya bụ okporo ụzọ, mana ọ na-adị ka ndị ọdịnaka o metụbeghị ha n'obi ịbịa dozie okporo ụzọ a, mee ya ka ọ dị ka o kwesịrị ịdị. Ha wee sizie ka ha buru iwe ha wee pụta n'okporo ụzọ mechichi ebe niile. Wee bụrụkwa tata bụ ụbọchị Mọnde, dịka anyị si hụ kemgbe izu ụka 9 maọbụ gịnị gara aga. Ọtụtụ ndị mmadụ na mpaghara ọwụwa anyanwụ anaghịzi apụta n'ihi na egwu na-atụ ha gbasara ọnọdụ sit at home ndị otu IPOB kwuburu na ha na-eme, mana mechazie IPOB ekwuola na ha akwụsịla ya bụ ọnọdụ sit at home, mana ụfọdụ anaghị apụta n'ihi egwu. Mana ugbu a dịka anyị nọ na Abakaliki, isi obodo Ebonyi steeti, anyị na-ahụ na ndị mmadụ apụtawala na-akpagharị. Daalụ nwanne m dịka ị wetara anyị akụkọ a. Ka anyị gazie n'Imo steeti ebe anyị ga-esonyere nwanne anyị nwoke nọkwa ebe ahụ. Nwanne m n'Imo steeti, amaghị m ma ị na-anụ ihe m na-ekwu, maka na anyị anụwala ihe ị na-ekwu ugbu a. Onye nwanne m na Ebonyi, daalụ rinne, ị nweziri ike ịhapụ anyị ugbu a. Daalụ maka iwetara anyị akụkọ. Ebe anyị nọzi ugbu a bụ n'Imo steeti. Nwanne m, gịnị na-eme n'Imo steeti? Kedu ka ụbọchị si dịrị ebe ahụ?
ọ dịkwa ka teknụzụ agbaala ya du ugbu a ọ dịkwa ka ọ naghị anụcha ihe m na-ekwu ugbu a